ehe ndị ọdịnala ekene m ụnụ, ụmụ Igbo ekene m ụnụ, ụmụ Igbo ekene m ụnụ. Nketa anyị ga-egbu na nke na agwara m na ihe anyị na-eme ka nkụ, mana tupu anyị ejebe anyị ga-akpọkuo enu, kpọkuo anị, kpọkuo eke, kpọkuo orie, kpọkuo afọ, kpọkuo nkwọ, kene ndị ukwu, kene ndị nta, kene nwoke, kene nwaanyị, kene aka nri, kene aka ekpe, kene ndị mmụọ, kene ndị mmadụ. Ma anyị ga-egbu okwu anyị na nke taa. Ihe anyị ga-eji egbu na nke bụ na ndị be anyị bikonu, enwere ihe m chọrọ iyi ụnụ, achọrọ m ịgwa ụnụ ofu ihe. Ọdịnala abụghị maka ọbụghị maka ịka nzu, ọ bụghị maka dibịa, ọ bụghị maka ndị mmụọ. Mba, ihe a na-ekwu bụ ogwere ihe a na-akpọ filosọfi, idea. Nna nna anyị ha makatara ihe tinye na mbọ. Anyị nwa na onwe anyị wee pụtakwa ụwa wee sị na ka anyị were nke ahụ ha ji gwanye ya na nke kịta enwe, ọ bụrụ na ya emeghị otu ahụ enweghị ebe anyị na-eje. Unu echezina mmụna ndị be anyị aghọgburu ha owu. Ọ bụ okwu ofu chukwu ka katọlik na asị m katọlik, ndị kristian na ndị Shadrach, Meshach ka Abednego, ọ bụghị ofu chukwu. Mana agaghị m ekwu ya ebe a, agaghị m ekwu ihe, o nwere ihe merenụ. Ọ bụrụ na unu mara ihe butere ọgụ a na-akpọ World War I, jee chọọkụ ihe merie. Ọ bụ ụka merie, ụka merie, ndị ụka na ndị Juu. Ọ bụ ya butere World War I. Mana unu na-ebugharị akwụkwọ nsọ na-amụ ihe dị n'ime ya. Akwụkwọ ihe butere ọgụ nke izizi bụ ndị chọọchị na ndị Zionism. Ọ ya butere ọgụ nke mbụ. Unu na-ebugharị, unu were sị God of Abraham gwenye na Jizọs. Ọ bụghị ofu ihe, ọ bụghị ofu ihe. Ndị a bịara, ọ ya ka eji wee gwa gị na aka na Jizọs bịara to iche complete the law. O nwere ihe jeje gụọ akwụkwọ ahụ ọfụma. Mana ọ bụghị ya bụ okwu aka anyị. Onye chi na n'iyi ya na n'iyi, mana ọ dị ebe ahụ, ọ dị n'ime akwụkwọ ahụ. Weta Old Testament na New Testament mara ihe mere ndị Juu ekweghị na Jizọs. O nwere ihe mere ebe ahụ, o nwere ihe mere ebe ahụ. O nwere ndị bịa anụta agbọghọ achụpụ agadi. So esemokwu dị ebe ahụ. Mana nke gị biko ịmahọ ikporo nke agakọ ya ọnụ. Ọ bụghị ofu ihe. Unu ejezi n'ebe ahụ pụta na onwe ihe na-eme ebe ahụ. Ihe anyị na-ekwu bụ na ọdịnala bụ ihe ka a ga-esi arụ obodo anyị ọwụrụ kpọọ. Ọ bụ philosophy that oge eme Igbo land ka ọ bụrụ nọmba 1 n'ụwa. Ọ ihe a na-ekwu maka ya. Okwu ekwu ọdịnala enwere ike eche na onye ka nzu maọbụ no, ọ bụghị ya bụ ọdịnala. Mba, eke ọya bụ eke, ọya bụ eke, ọya bụ anyanwụ. Eke bụ anyanwụ. Ihe mere eji were eke, anaghị egbu eke na Baịbụl. So only animal nọ n'ụwa na-enweghị elulu. Ihe a na-akpọ elulu bụ ihe green ahụ na-adị n'afọ ọkụkọ. Ọya bụ elulu. Eke enweghị ihe. Eke na-ewu were. Ọya bụ resurrection. Eke na-ewu were o renew, rebirth, all symbol of rebirth. Sun die every night sun anyanwụ anwụọ, ụtụtụ otete. That is why we use eke for symbolize. A na-akpọ ya eke, eke ji akpọ ya eke. Mana eke pụtara eke kere ụwa. Ebe ọ sokwa gị jee n'ụwa, Chineke bụ anyanwụ, ọnwa and the star. That is Chineke. God nke a na-akpọzi Chukwu na onwe ya bụ the source of the anyanwụ and the ọnwa and the star. Chi bụzi nke nọ gị n'ime. Ihe a bụ three things. Onye ọ bụ ikwu atọ. Star, moon and sun, ikwu atọ. Ọgwụna onweghị ama mụ na ọtakwa ihe na-akọ ọdịnala a na-ekwu abụghị no, ọ bụghị iwu bụ na ige. Ọ bụ high priest ndị tere mmanụ. Ọha nwa ndị isi nchụaja. Ọha nwa na-ga na-eme ihe a na-eme eme. Ọ bụghị ekwu ha na-ekwu ihe onye ọbụla no. Ihe ụka ahụ ị na-ejesi efe aka nkari, aga m agwa gị 100% na aghara asara gị isi. Ọ bụghị eziokwu. Ọ bụghị eziokwu because na asara gị isi ife ile na ị na-eme ihe ị na-eme. Ị mara ife ị na-eme. Mere gị pọpị. Ọ bụghị ka ihe mere ndị Israel, ndị Juu ekweghị na Christianity. Why? Because na-asị ka ọ bụ. Ma nke ha ba nke aba, because ndị aba na ha na-asị asị. Ndị Christian mana ha na-asị asị. Ha akụsuo ha. Asị oke ị kụsuru m ka ị mezie mee nke gị. Mba, ha na-aba anụba onwe ha ọgụ. Anyị eburu na-akpagharị, anyị wetazi ha na-aba ya gwakọ ya ọnụ. Anyị enweghị nke anyị ma. Ihe anyị bịara ibi ụdọ abịa ụdọ. Anyị ga-enwe mbọsị eke one day in a year ka ọ nọ eke. Nwee mbọsị orie one day in a year. Nwee mbọsị afọ one day in a year. Nwee mbọsị nkwọ one day in a year. Nwee mbọsị ndị nwụrụ anwụ one day in a year. Anyị ga-ebido ọnọba nature. Ma onye ọbụla na ndị Europe ka ha na-aga n'ihu ụmụnne m. Ọ bụ nature nwe anyị. If we go against nature, we die off.
ọ ga-ewere anyị nye onye ọzọ, nye ndị iro n'aka. Ụka enweghị ihe o mean, ụka bụ nonsense for just brainwash. All nature bụ the super, all nature, anyị na-akpa natural law. Europe na-use ihe na-akpọ judicial system of government, that is a Jewish law. All ihe o mean, simple as ABCD, nothing more, nothing less. Ihe anyị bịara to build, ngwa gị na metal ị na-afụ, iron ị na-afụ, nothing. Iron, metal bụ the fourth most largest element on planet Earth. Metal. Mana anyị nwere ya. Ihe a bụ ihe nna nna anyị ha na-arụ bụ before ndị ọcha abịa. What happened all of a sudden? What happened all of a sudden? Ihe anyị ji bụ anyị na-eme anyị anaghịzi eme. Ka ihe mere? Cement juru everywhere. Enwere ihe a na-akpọ precious stone, milestone everywhere n'Igbo land. Anyị enweghị cement. Ọ Dangote from ugwu Hausa na-arụ cement na Nigeria niile. Ihe a wụcha ordinary thing. This is common thing. Ọ bụ na ngoro anyị egorie, but ka anyị nwee the company na-arụ ya, we can transmutation. This is transmutation. Turn something into something else. All the common into science. Because Maria, enweghị ekwe ka ị ga-esi aga na university na Nigeria ma na Africa ka ị nwee ike build anything. No, because ihe ahụ e nyere gị that place abụghị eziokwu. It's a lie. That curriculum ahụ iji bụ a lie ka ọ bụ. That's why if you gocha akwụkwọ pụta nọdụ nkịtị, because ọ bụ asị. We know, because I agago there with them. I have to na asị ka ọ bụ. Asị gị atom, sị gị proton, sị gị nka, sị gị nka. That is a lie. If you go to science, you see na ọ bụghị eziokwu dị ihe ahụ. No, o nwere another name a na-akpọ ya na hidden science. O nwere new name, nwere another different name. E nwere material science, fake one, nke a na-akụziri unu. Nwere iwu nke ha na-eme. Why o ji webụrụ so ha na-emewe ọfụma? Why? Ka ihe o ji webụrụ so ha na-emewe ọfụma, anyị anaghị emewe ọfụma, anyị gbachaa mbọ, anyị na-agba mmiri n'okwute. Mere enwe ihe mbanụ. Ife ụlọ naghị eme. So IP ọdịnala anyị ga-abịa ụdị ya, ọ bụrụ anchor in ọdịnala. Political system ordinary, government ordinary, science ordinary, ihe niile ordinary. That is only way we can go. Mgbe nature ga-ama na ya dị go serious, we have come to do something. Nature will push us ahead. Yes, that is the symbol of agwọ na-eri ọdụ ya. Nature wa agwọ na-eri ọdụ ya. Ime ha ọfụma o wepụ gị. Ị na-afụ ihe na-akpọ hurricane. You never see hurricane? Hurricane anaghị n'anya mgbe ọ na-abịa. Ọ pụta ọpịara everybody. Ifu a volcano pụta ọpịara everybody. That is nature. Nature abhors vacuum. That is the God of the ancient. That's why o ji agwa gị na Jehova na-egbu gị ogwo. Yes. Ime amaghị eme wepụ gị tinye ndị ma ihe. Ihe anyị bịara bụ ndozi. Onye ọbụla ma na ihe anyị na-eme dị ya mma, biko wetara anyị iwu obodo unu ka anyị wepụ nonsense ya mebisiri anyị obodo. Nye anyị ya, anyị ga-ede ya ede, tinye anyị maka ga-esi tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụ ihe na ndị mmụọ ga-eje. Wetara anyị iwu ahụ ka ha si ebi ndụ ma nke ọjọọ ma nke ọma, dewere anyị ya, sendere anyị ya. Ihe anyị bịara for build, onwe ihe niile anyị ma ha niile ihe ma jos gwa anyị ma ya. Anyị ma ihe mere ana Igbo adịghị mma. Onye bụ ihe a na-agwa unu. So maka ndị na-eje ụka ma efukasị ekwu ọdịnala, ha sị na eje ihe ebe afa arụsị eme. Igbo people anaghị worship anything. We never worship. A na-asịrị ụnụ asị anyanwụ ya bụ Chineke, anyanwụ, ọnwa and the star, that is Chineke, because they created everything. Maybe you go used to worship, you cannot believe it. That is the sun, they worship every Sunday. It's Sunday. Ndị na-eti isi anyị na worship ọnwa, it's Monday, it's Friday. But we never worship because we believe that 4 fundamental elements is important. All of them are important. Why should we worship one? But una asị mba, every Sunday na-agba n'ụlọ ụka. Onye rere nkịta goro enwe, ihe ntuku n'obe ya. Ihe ntuku n'obe ya. Tetenụ n'ụra, tetenụ n'ụra, tetenụ n'ụra. Onweghị onye bịara ebe ichi unu bịa. No. Anyị abịaghị ebe ikwu maka no. Ihe ọjọọ dị bụ adị. Evil always has been. Ihe mere sayensị ji wee wuru hidden bụ na enwe ndị ga-enweta the sayensị ha ewere ya rụrụ ihe na-egbu mmadụ. Onye mere ji wee zoo ya ezo. Mana kịta ha zoziri unu for you to remain ignorant and die off. Nature abhors vacuum. You will die off and ha ga-eri gị. Nature will swallow you.
nature ga-eri gị. Ọ bụrụ na ime ha nature erie gị, because nature need to ascend. Nature want to ascend. Everything nwere purpose. Every life nwere purpose. Your purpose abụghị onye nkịtị. If you be onye nkịtị, nature erie gị, were adị gị nye onye ọzọ, you go, because enweghị uru ịbara. Unu agbazi n'ọsọ. Ọ bụghị iwu bụ na ị ga-abụ onye isi nchụaja. Ọ bụghị iwu bụ na ya ka nzu. Ọ bụghị iwu, it's not iwu. Ọ bụghị iwu. Ịchọ ikpe ekpere, ịchọ ịhapụ, nobody cares. It's your own. Ikwụba aka gị ọtọ, obi gị dịrị ọcha. Nje kere ụwa bụ mgbe a sị na ata na mkpụrụ osisi. Ihe o meanere bụ you have the knowledge of good and evil. That is the original sin. Nothing more, nothing less. Onye bụ original sin. Ọ bụ nje kere ụwa, because you know the good and bad inside you. So if you like, you worship. If you don't like, you don't worship. As long as you keep the law inside your heart, you are in accordance. Ị na-eme ọfụma. Ọsọ gị were ọkọ 20 debe n'ihu gị, is your own problem. Ọsọ gị were ewu ise, is your own problem. Ihe mere na condition go, they have conditioned you to fear. So ihe ọbụla na-atụzi gị egwu, ịmasị nke ị ga-ekwe ekwe. Confusion everywhere. Our people dey confused. They are confused. Ha ama ha nke a ga-eso eso. Yes, ị kọsụrụ ya. Ngịnwa ji okwu wee jebe at the first time. Ngịnwa jetere the confusion. You brought the confusion inside your life. Had it been, you never change. You guys are confused. Mana nke dị confused. Yes, you are confused. The master big eso eso. Kedu ka ọ dị ka ma abịa sibara gị asị? How do you think that mma abịa sibara gị asị ka ije gọba mmụọ? Ọkwa ihe unu kwuru. Ihe ifiliri. Ana m ejezi ụka ma mme ihe ma natazi oriri. Kedu ihe ọjọọ nọ ebe a? Aeroplane ọ bụ ihe ọjọọ? Aịrụ ụgbọ mmiri ọ bụ ihe ọjọọ? Aịrụ phone ọ bụ ihe ọjọọ? Kedu kwa ihe ọjọọ nọ here na? Don't understand. Kedu ihe bụ dị ihe ọjọọ na akwụkwọ ọdịnala maka enwere ndị na-egbu mmadụ na consider na-eme aja. Kedu ihe ya nwere ime with a philosophy of the earth, philosophy of the womb? Afọ nne m mụrụ m amụ. Kedu ihe ya nwere ime with the philosophy of the womb of a woman? I don't understand. Amara m. So maka ndị na-ekwu egwu na-eche na abụ egwu ọdịnala, ndị a na-achị ịgachi azụ ebe nna gị ebe nna gị mere gịnị? Kedu go show me ịmadị onye bụ nna gị si bịa fọzikwa? You don't know who is your forefathers. You don't know. Ịmaghị iwu obodo na ịmaghị ya na-eme dị ya. Ka isi eme gị ji wee filie na ha mere ihe dị na if you don't know. Mmadụ America na-aga na Iraq gbagwogwo, gaa Syria gbagwogwo, Israel ka na-egbu ndị Palestinian till today. A na-egbu na Libya. So kedu nna gị omekara nka? Nna gị omekarịrị nka? Ọ bụ ihe nna ajụ gị, nna gị omekarịrị nka? Ọ sị nna ya gburu ejima. Ejima dị ịbụọ ka o gburu. Ndị a na-eje na Iraq gbuo 2000 at the same time. Je Pakistan pịa gwogwo, Afghanistan pịa gwogwo. Ịpụtakwa ị na-emekwa ọnọ Trump. Eji ikwu asị everything is fake. Everything you know is a fake. Ihe anyị bịara bụ to remove those fake. Put you in a line. Tinye gị na line ka ị bụrụ mmadụ again. You rebel. All symbol of eke. Eke bụ symbol of rebel. Eke enweghị elulu. Eke enweghị anger. Eke enweghị ego. That's why it's the symbol of sacred. Mana ụnụ fụ na-egbu ya taa. Ichere ndị Igbo amaghị ihe. Ndị Igbo ji wee mee eke sacred. Igbo niile anaghị egbugbo eke. Mana enwe ndị nupụrụ isi. Ama m ka agụụ mere ya ha ebidoro ibe eke. Isi ọsọ eke bịara ha village orie. Eke is the only animal na-enweghị elulu. Elulu bụ ihe green aha na-adị n'ime afọ ọgụgụ ọ bụ na ịmahọ. Ọ ya bụ the anger. Ọ ya bụ the source of anger. Ọ ya bụ the nke aha na-akwu na the knowledge of evil. All that bụ the knowledge of evil. That is it. Eke nwere ya. Because eke bụ sacred, sacred. Anyị ekpozie ya eke kere ụwa. Ọ ya bụ the symbol of eke. Ọ ya bụ anyanwụ. Eke bụ anyanwụ. Afọ bụ afọ. Ọ ya bụ afọ. Ya bụ earth, ụwa, anị. Ya bụ the earth. Orie bụ mmiri. All these things we have anyị ga-enwe ya na anị anyị. Onye achọghọ ya kwara ngwongwo pụọ. A ga-enwe the feast. A ga-enwe the feast to rise the vibration again. Unu egbugo ya. You have killed the God. Igbu onye Chukwu ọnwụ. Unu amara na egbu Chukwu egbu. You have killed the God. Igbugo ya. Igbugo Chukwu. Mana agwọ gị na igbugo Chukwu isi mba. You have killed the God. Chukwu na ọka mma na nke bụ na anyị nwere ihe niile enweghị anyị mepụtara n'ụwa. How can unu chegoro ihe nna gị eche think you have everything but you have nothing?
pọmpụ dị n'ama nna gị akpịrị akpọ gị nkụ, ọkwa ndị tiri egwu etinye nna gị na-esi kerozin enwe ha ọkụ. Can't you think? Ị gaghị eche echiche. Ịkwara ngwongwo gị na Abuja na Lagos na everywhere, ị naghị eche echiche. You don't think something must be wrong somewhere. Ọ bụghị individual, is about the land, is about the source. Your ancestors are crying, is you. Your chi is in chi gị nọ na is in conceal. Igbugo ya ọnwụ, suppress go ya to the finite. You suppress your God to highest. Ị na-eme expect na ị ga-adị mma. Ọ bụghị individual. If you like, you do whatever you like. Ọ bụghị about individual. It's about sanitizing the land. It's about sanitation. Somebody must do it. So why you don't ask because why me? Somebody has. It's a sacrifice. Nnọdụ ibe m enwe ihe ga-eme m. Always sacrifice. I take the job. Ọmụnwa ji aka m voluntarily take the job. Ịma ihe ọwụ to somebody have to think. His power is mind. Ịmakwa ihe o take, somebody have to think and develop your mind. To develop your mind and connect into these vibrational frequencies. Ịma ihe o take, ị gaghị eme nwunye. But somebody take his own time and nature everything. Ihe ọ ka anyị chebekwe fegekwa arụsị, ihe ndị mgbe ndị ochie, ihe nna nna anyị ha. Nna nna gị ifere ọkụ mmụọ. Ijere ọkụ mmụọ fụ nna nna gị ebe ahụ. Ijere ọkụ mmụọ fụ nna nna gị die. Ọ nọ n'ọkụ mmụọ. Ihere anaghị eme gị. Nna nna gị jere ọkụ mmụọ, ị na-eje n'igwe. Selfishness. Nwa gị eje ọkụ mmụọ, ị na-eje n'igwe. Selfishness. O nwere ihe m postụrụ na Facebook na ọdịnala cultural heritage. Jee nene how simple ọ dị iji arụ njini moto. Go and see how simple ọ dị eji arụ njini moto. Ihe ahụ just one single example for you to ka ịfụ ya na ọ dị easy. But enweghị ike ịkụzi gị na school, never. Na university gị, never, not today, not tomorrow. Ọsọsọ ọdịnala ga-agwa gị, ọdịnala ga-akụziri gị, agaghị enye gị na curriculum because ha achọghị gị ndụ. Ha chọrọ gị ọnwụ. Ka ihe na-efere onye na-achọghị gị ndụ. Ka ihe na-efere onye na-achọghị, onye chọrọ gị ọnwụ ka ị na-efe. Why? Dear Jesus wanted you dead. He doesn't give you knowledge. He enyeghị gị knowledge, then give you Bible without knowledge. Why? Ị na-worship ya. Every day you worship somebody. Onye na-achọghị gị ndụ ka ị na-worship. Why? Ọ dịkwa mma worship anị ka adịnye gị ihe niile. But na Igbo land anyị anaghị efe ihe ọbụla. Kwụba aka gị ọtọ, that's all. Ọ ihe ndị ọhịa anyị chọrọ na-eme all those feast anyị ga-enwe ya. Anyị ga-enwerịrị the feast. Ihe anyị nidiri bụ wetara na ihe ndị village unu na-eme ka anyị wepụ ndị adịghị mma tinye nke dị mma. Obodo adịrị mma, anyị ma ihe a na-eme, anyị ma ihe nature chọrọ. Anyị ma ihe maka anyị na nature na-adị na mma. Nature reveal gwa anyị secret ye, gwa ihe anyị ga-eme eme anyị Igbo adị mma. Ọ ya bụ ihe anyị na-eme. So anyị ga-eti isi odosti, anyị ga-enwe mbọsị eke one day in a year. Nwee mbọsị afọ one day in a year. Anyị amara gị ihe anyị ga-eme ụbọchị ahụ. Anyị amara gị aja anyị ga-achụ. Ihe unu idiri bụ unu pụta bọsị ahụ unu jee ahịa rienu nri nwee na ọṅụ. Anyị nwere onwe anyị mazi ihe anyị ga-eme. Anyị nwere mazi ihe anyị ga-eme. Anyị na-asụ isi, anyị na-egwu ọnụ ewu ya n'afọ ọpụ ya. Unu na-eri nri na-enwere obi aṅụrị, anyị n'afọ ọpụ ewu. Mana unu ga-eme ya. Ọ bụrụ na emeghị otu ahụ, ndị mmụọ agaghị adị happy. Onye na-eme mgbe ndị ochie, ọ na-eme na-eme mmụọ na-eme mmụọ na-akụ egwu. Kedu ihe na-eme na-eme mmụọ na-akụ egwu? Unu amaghị ihe egwu pụtara. Egwu pụtara nnukwu ihe. Egwu nwere ihe ọ pụtara, o nwere ihe o miniri. So anyị ga-ewepụtara ha ofu mbọchị. Ndị nwụrụ anwụ, anyị ga-ewepụtara ha ofu mbọchị. Anwe ihe a na-akpọ pyramid. Pyramid bụ oyibo ka asụrụ, mana enwere pyramid inside human being. Enwere ihe ị ga-eme ime at the exact location at the exact time. Ị na-control the power. Ị na-control the power, invisible power. Kedu ihe rocket? Kedu ihe rocket? All magic ka ọ bụ. Ka ị ga-esa n'odibe gị nnọọ with the computer, ịgba something oru America. That is magic power. Osigo science, you don't know no magic ka ọ bụ, you don't know. Ị ma no magic bụ ihe a. Asigo science buru. You don't know. All magic, this is simple magic. Plain or magic. If you don't know about magic science, you gaghị ama plane. You gaghị efenwu plane. Yes. Mana ị mara magic science, ị mara gravity, nwere ihe ga-eme ime ihe ọ pụọ. O change. All magic bụ ihe a niile. So onweghị ka a ga-esi akụziri gị all secret. Enweghị ike ịkụziri gị. So forget ya akwụkwọ ahụ. Asịghị m ga-aga na-aga ebe ahụ mana enweghị ihe ga-amụta ebe ahụ. Enweghị ezigbo ihe ị ga-amụta. Ọ dị gị surprise na ijere pụta, jecha graduate pụta enweghị ihe na-eme. Ọ dị gị surprise. Ogo na-enweghị onye were gị n'ọrụ. Ị nwere information to build on your own? Do you have the info? No.
mana ọdịnala ị gaa na nke ọdịnala anyị ga-agwa gị na akpụ a na-etinye ebe ahụ eme chemicals 20 different chemicals only cassava 20 different chemicals oroma nkịrịsị 5 different medicines from oroma nkịrịsị ịghọtago. so na ọdịnala ihe ga-eme ịpụta na ụlọ akwụkwọ ọdịnala ọsọkwa bụ 2 years ka ijere ijecha 2 years baa ime ọhịa mebe ihe ụkwụ osisi na njuru ebe ahụ nwe nke na n'iyi all of them bụ medicine. ịnya moto ihe eji anya moto buru ibu eji hydrogen amaghị m akpọ ya afọ ebe a mana ihe eji anya moto buru ibu ihe a bụcha ihe nwere ike ị na-eme bụ na-eme export na-akpara ego gị na-eme export from your village na-akpara ego gị ndị adụnye gị akwụkwọ mpụ na kwụcha ụgwọ kwụfusie ego ndị Igbo ụmụ nwaanyị na Igbo jicha university all of them 90% of Igbo women jere university ka okeke jere amị ka ebe utie onwe ihe a mụtara ụmụ nwoke jere eje nothing onwe ihe ejepụtara ha zoro unu ede hide it ha achọghị gị ndụ ha chọrọ ka ị bụrụ onye nkịtị ka ha nwee ike na-egwuru diamond gị ndị ọcha si all the way from German bịa gwuru your diamond na backyard na azụ ụlọ gị gwuru diamond gị na azụ ụlọ gị gwuru gold gị gwuru metals gị gwuru your fuel gwuru your gas buru ya na ịkara eje na skuulu ha eje na chọọchị ha na-eje na chọọchị ha eje na skuulu ha ihe ọ bụ skuulu ke ụdị skuulu mmadụ ga-ebojicha pụta onwe ihe ọma jos gwagodi m graduate onwe ihe ma jos ihe ma bụ ndozi nke ahụ ịgbakwara ndozi bụkwa nke iji ịgwatara n'anya ọkwa nke akụkpụka nke skuulu sef ọ dị ya na-eme gị iji arụ ọrụ ihe na-arụ ọrụ nke watara n'anya maka agụụ anapụghị ụmụazị ime ha agụụ erie gị ya iwere ya n'anya ịghọtago. so ndị be anyị ihe a na-ekwu bụ gbasaa na ozi a kerie nie ọdịnala wee philosophy to grow develop Igbo land the maximum. Hapụ ndị okoko they will say whatever they like ha akọgịrị don't mind them. Ihe anyị bịara bụ build, we came to build and enweghị ya akwụsị ya because knowledge is there. Anyị distribute the knowledge e distribute gị and ya ga-arụrịrị ya n'Igbo ruo ya ọ bụrụ pam nwanne a na-eme absorb were uchiru ngụ eze ụlọ ọnụ a na-eme absorb ọ bụrụ na anyị rụọ ihe a eme absorb onye ọbụla na akwa ya eme ya absorb rie ya. Nature na-eri mmadụ anyị erie ha ka mmadụ rie ha ka nature because anyị eme ha dịzie irrelevant. Anyị eme ha dị relevant. Enwe ebe a na-akpọ Japan, nwe ebe a na-akpọ China, nwe ebe a na-akpọ Singapore, nwe ebe a na-akpọ Thailand, nwe ebe a na-akpọ Hong Kong. Ihe niile adịcha within one area. Hong Kong sef dị n'ime China till today mana ọ independent state. China na-awa anya ha ya awa anya je na Hong Kong, ha wa anya je Hong Kong, ka agwa ha na-enwe ihe ndị mmụọ ji ntị oke eme. Ịghọtago. So nwere ụdị onwe ebu ga-eme nọdụ taa ndị a na-ekwu okwu anyị ha awazi anya enwe ihe a ga-emenwuzi gwajisie ha ụkwụ n'aka ha adịghị relevant ha wụrụ ngwọrọ anaghị ekwute ya n'okwu nwanne. Ọdịnala bịara anyị bịara ịbọpụta ihe zoro ezo ụmụ ihe zoro ezo anyị bọpụta ya ka anyị bọpụta ya obi si unu ike. Ndị ụka na-asọkwu asọkwu, ndị ụka bụ ndị ụjọ ha na-asọkwu asọkwu. Ị na-eje ụka iwere onye ụjọ life and direct a sị gị na Chukwu nọ n'eluigwe they are talking about sun anyanwụ gbagha nkịtị. Onye ọbụla kwuru about God tụọ aka n'eluigwe that is eke ka ọ na-ekwu maka eke anyanwụ ọgwụna nothing more nothing else. Ọ na-asịrị gị asị sị God is somewhere invisible. Ihe nwere bụ the source of creation, the source of the sun and moon and star. That is the Chukwu anyị na-akpọ ya. That is the frequency. Ọ ya bụ the number ya radio code ya bụ Chukwu ikwu ha Chukwu ọma activate itunuo in ịbanye ọ sị gị God ị na-ekwugeri Jizọs ọ bụghị frequency code ka ọ bụ ọ metaphor perception ihe feel what something you feel. Frequency vibration is encoded in your DNA. Go and do your own research. Frequency vibration bụ we spoke Igbo before we write it. We spoke before we write. They write before they speak. Before enwe Igbo ọdịde anyị sụgị asụ mana ha nwa na onwe ha dere ede before ha asụba that means ha mụrụ ya mgbe ihe na-akpọ ya bụ metaphor. Igbo wee frequency vibration. Frequency vibration is radio ọ dịka radio tune in. So any name we give you we tune in, we tune the chi
the frequency of the land into you, so you represent the energy vibrating in that land. So if you go away from the track, it's your fault, not the land. It's your fault, not the ancestors' fault. Ọgwụ nwere problem, ọ bụghị ha. So ngwa ji aka gị baa na nsogbu a nọ, maybe voluntarily or involuntarily, knowingly or unknowingly. Anyị abịago, ihe anyị bịara for to save our land. Ọba anyị, ọ na ọba anyị anyị. Anaghị amacha ihe amacha, mistake a na-emebu eme. Ma n'ime any mistake, nwanne nkwere nna imere ka ị correct your mistake. That's simple truth. Ndị be anyị eme mistake, ha kwerezie na ha mere. Pụta na ebe ahụ unu nọ, ụka enweghị ebe eji eje, ụka bụ maka ihe ụmụazị. Ọfọ ndị nta akara, simple as ABCD, nna agwụ na eziokwu. Ụka bụ ihe ndị nta akara. Mma okenye ga-anọkọta oburu Bible na-akpagharị. Confusion, ihe ahụ confusion. Etizi na confusion n'isi, ọ ya eburu gị ara, ọ ya eburu gị ara isi ọwụwa, ọ ya aka ọsụrụ gị nonsense. Yes, ka ihe ọ na-etichi gị dị na chọọchị. Why? What ka ihe na-etichi gị na chọọchị? Anyị ga-ede akwụkwọ, anyị dechasị akwụkwọ ndị ọdịnala, iwu nke ọdịnala, iwu ọdịnala, asị gị iwu ọdịnala nke mbụ, ị ga-akwadoriri, a ga-ede ya edebe decha ya, detuo ya edetuo, gwa gị ihe ị ga-eme, gwa gị ihe ị gaghị eme, imezie ya ihe ifoziri nke a gbasaziri gị. Is out of stupidity, because ị ga-asị na ịgbahọ amakwa m. No, anyị agaghị akpagbu ụmụnna ya akpagbu, mana at least unu na-agụ iwu Moses, iwu iri Moses. Ndị ụka na-agụ iwu iri Moses. Cheta ka idewe ụbọchị ụka asọ. Nke ahụ iwu Moses gwuru okwu mbọchị ụka ga edebe ya asọ. Nke ahụ iwu Moses abi. Onye ma ha na-apacha adịdị ya. Nke iwu cheta ka idewe ụbọchị ụka asọ. Iwu Moses jere na mountain nọ weta ka edewe ụbọchị ụka asọ. Ihe aka o ji gbata n'ugwu. Ọ ihe unu feel? Mba. Iwu ọdịnala na-apụta. A ga-edebe ana Igbo nsọ, ana Igbo ga-adịrịrị nsọ. Onye achọghị, onye ọjọọ, onye achọghị ya pụọ. Okonkwo of ụmụ ofe jere exile. Agbapụ gị na exile. Ị pụọ, agbapụ gị n'iwu. Isi ebe a pụọla anyị, ịpụghọrọ anyị gị na arụsị a na-eme. Alụ kwụsị gịnị ya na-eme. Anyị atụọ gị n'ihu arụsị achụrụ gị jebe. Ijeche ijere ụwa ọfọgwụ na. Ọsọ gị were jere Japan o. Spirit enwekwaghị bọda o. Ọ na-achọkwa mmadụ eje Japan tụrụ gị jee Fakados. Ebe ọsọ gị jee ọ chụrụ gị na-eje die. Gị na ndị mmụọ emeju ihe afọ. Ịbịa bụrụ ihe ọjọọ bata n'ala Igbo. Na-emesi ndị ụmụ chukwu intimidate naanị ha iji Baịbụl. Mba, anaghị akọ ụdị akụkọ ahụ akọ. Agwara m na anyị ga-egbu okwu nke a nke maka ụbọchị oge adịrọ. O nwere ebe anyị chọrọ ije maka ihe anyị na-agba mbọ ka anyị mara ka anyị ga-esi wee kpọkọta ndị be anyị isi kpakọrọ ọnụ, ka anyị rụọ ala Igbo ka ọ bụrụ obodo bekee. Mba bekee gịnị? Eluigwe ebe Chukwu bi, maka ebe a nka Chukwu bi bifo ọgbago. Unu chụpụrụ ya achụpụ, unu chụpụrụ Chukwu agbafuo. Ebe a nke obi bifo unu chụpụ ya, Chukwu agbafuoro onwe ya. Ị na-achọzi eje n'igwe. Mgbe ọ nọ na bụ na ịmahọ ịchụpụ ya chụrụzi ejebe n'igwe. Mba ụmụnne m, udo dịkwara unu, dịkwara ndị fụrụ anyị n'anya, dịkwa ndị kpọrọ ya asị. Ihe anyị si bụ anyị bịara, ihe anyị ji wee bịa bụ ije ọma ka anyị ji bịa. Anyị bịara ịkwado obodo anyị fụrụ n'anya. Anyị fụrụ obodo anyị n'anya karịsịa ihe niile dị n'ụwa. Mana enwere iwu ji obodo niile nwere iwu, o nwere ihe ha na-asọ. Obodo niile nwere ihe ha na-asọ. Eke enweghị elulu. Ọ ya bụ ihe ka eji akpọ ya eke kere ụwa, because nwere symbol. Ọ na-ewe awụrụ. Anyanwụ na-anwụ every night, anyanwụ na-anwụ n'abalị ọbụla, ụtụtụ ote. Eke na-ewu awụrụ, ọ na-ewu uwere. Ọ ya bụ the symbol of rebirth. That is simple why we use eke as a symbol of creation. That is the reason why, only the reason we use eke, because eke enweghị elulu bụ nje kere ụwa. Ọ ya bụ the source of anger si from elulu abịa, and the source of anụmanụ na-enweghị elulu bụ eke. So ndị nna nna anyị ha afụgo ya. So a sị m udo dịrị unu niile, dịrị ndị fụrụ anyị n'anya, dịrị ndị kpọrọ anyị asị. A sị na yiri ọma ka ejide nja aka n'ogwu. Udo dịkwara unu ka ọ dịkwa nleta. Ọ bụrụ na anyị nwee oge, ọ bụrụ na anyị chebe anyị na-ejepụta oge dịkwara anyị na-aga ka anyị gbasakwa ozi. Jee chọtabara m ihe a biko. Jee chọtara m ya na vileji unu. Jee jụọ ha, kpọọ mpụ unu, kpọọ m unu, kpọọ nwanne gị nwoke, kpọọ nwanne gị nwaanyị. Ti ha kedu ihe ndị obodo unu na-eme, kedu mmemme ha na-eme, kedu ihe a na-asọ, kedu ihe nwaanyị na-asọ, kedu mbọsị ihe na-eme mbọsị eke, kedu ihe na-eme mbọsị orie, ka ihe na-eme mbọsị afọ. Obodo niile nwere nke ha na-eme. Wetebere na ya. Ọ ihe a ka a ga-eji enye unu fuchọ. Ihe a foto a ga-esi eme fuchọ.
this is the future. This is the future. Otu aka esi arụ future. Otu aka ancestor gị ji wee mee because they are here. Ancestor go, ancestor come. Ancestor come, ancestor go. Ọ bụ na ya mere otu a, ụmụ anyị na-amụ amụ, there is no future for them. There is no future and there will never be because they will write them out of history and that is the end of the story. Ụmụ anyị anana, they have gone. So ọ ka mma jee nwetara m ya biko udo dịrị unu.